Tupu m bịaba ebe a n'ụbọchị taa, ihe na-echu m ụla abụrọ asịkwa ndị na-eli ego Naijiria, sịkwa ndị na-eli ego Naijiria asịrọ, maka na ọ bụrụ ya bụ mkpa anyị kịta n'ala Igbo. Mkpa anyị kịta bụ ka anyị ga-esi nwee ike na-echekwaba ndụ na akụnụba ndị be anyị, ma ndị nọ n'ala Igbo, ma ndị nọ n'obodo ndị ọzọ dị na Naịjirịa. Ọ dị mma. Mkpa anyị kịta bụ otu anyị ga-esi nwee ike na-echekwa ndụ na akụnụba. Akụkọ elie ego, eliri ego, nwanne m Chizi, aka bụkwa ka eji emegharị ndị be anyị anya. Ịma na ihe anyị ji kwuo ya bụ na nso nso a ka a tụkwara Orji Uzor Kalu nga nke ya. Abịakwa ugbu a, nwaafọ Igbo ọzọ atụkwa ya nga, n'agbanyeghị ihe niile Olisa Metuh gabigara. Oge ụfọdụ a na-akpụgharị ya, na-ebu ya n'akwa ọrịa si na ụlọ ọgwụ eburu ya, ọnọgide ọ daa n'ụlọ ikpe, mechaa ịmụ ihe a niile, emechakwa ma tụọ ya nga. Mana ka ị wetara nke nchekwa obodo a, ọkwa ịnụrụ na ọchị obodo Ebonyi bụ onye isi ndị na-achị n'ala Igbo na o kwuola sị na atụmatụ a, ebumnobi ndị dịka onụnwa nọ n'ọha na eze bụ ka ehie ebe ndị nche obodo Igbo, ala Igbo gbaa gburugburu, dịka ndị Yoruba si mee nke ya. Ọ sị na obodo ha abụrụchara nke ya kwadoro, na ihe ya kwadoro bụ nke obodo na obodo ga na-ahazi ya na ndị uwe ojii ewere ka ha si echekwa obodo nke ha. O mechaa sụọ ya, ọ bụ state police ka ọ sị na ya kwadoro, na ọ bụrụ nke anọgide jehibe otu ọzọ na ha na ndị na-achị ala Igbo na-agbasi mbọ ike ịfụ na nchekwa tọrọ atọ dị n'ala Igbo, na ilekwazie ya, ịfụ na Naijiria niile gbaa gburugburu, na n'ala Igbo kachasị ka nchekwa kachasị dị na Naijiria. O kwukwara wee sị na ụnụwa bụ ndị ọha na eze aghọtasịrọ n'ọdụkwu na aghọtasịrọ ebe ha na-eje gbasara nchekwa, ka esi ahazi nchekwa n'ala Igbo. Ọ bụ eziokwu? Ee, ị mara ndị be anyị sị na uche onye adịghị njọ. O kwugo na nghọta nke ya na otu o si wee dị ya ka otu a ga-esi mee ya ọ dị mma. Mana nwanne m Chizi, ọ na-adị m ka esi eme ihe na be anyị na gboo gboo bụ na ma kịta bụ na ime nke a, ọ dịghị ka ọrụ agara ọfụma, imekwa ọzọ. Ọ dịghị ka nke ahụ ara agara ọfụma, imekwa ọzọ. Amara m ịghọta ihe m na-ekwu. Mana ị na-ekwu na ihe aka na-achị Ebonyi, ya bụ Dave Umahi, kwuru na nchekwa kachasị dị n'ala Igbo karịa ebe ọzọ na Naịjirịa, ee, nke a gosizi na e were na atụmatụ hawa ji bụ ndị na-achị ala Igbo dị ka ọka mma. N'ihi nke mbụ bụ nchekwa ọka dị n'ala Igbo n'uche nke gị? Mma m sị na nchekwa adịrọ n'ala Igbo. N'uche nke m, nchekwa dị n'ala Igbo, mana ịsị na nchekwa nke ha nwa bụ n'obi na ọ ka mma karịa nchekwa nke ọrụ obodo ọrụ obodo na ndị nke ọha ndị ọha na eze kwado, ịsị na ọchịchị na nchekwa nke ha ka nke ọha na eze mma, mụnwa na ndị ọha na eze ndị ọzọ anyị ekwetara. Ihe nji gwa gị na anyị ekwetara ọbụla ị na-anya na ndị uwe ojii, mma mbịakwube na ndị uwe ojii na ha adago n'otu ha si echekwa anyị, maka nkwuo ya ọ dị ka agbabago m ndị na-achị achị mgba. Mana anyị na-anya ka ha si echekwa anyị, anyị afụ na ọ na-adị ka ha na-eri mperi n'ichekwa obodo. Nke a ofu. Nke ịbụọ bụrụ na ndị Kedu ka isi chee na ha na-eri mperi? Ka ha si eri mperi bụ na eje ikike ha nwee, a ga-asụ ya n'oyibo sị na ha na-adị na-eme abuse mgbe niile, maka na ha na-arapụ ndị ha kwesịrị ijie na-echekwa, ha eweluzie ya na-emegide ndị ha na-eche. Ama m ịghọta ihe m na-ekwu. Ụfọdụ na-asị na ihe chịkasịrị onye isi na-ekwu na ekwesịrị iwetakwazi ndị ọzọ tinyere ha ọzọ dịka ibe ya na ịma na nchekwa ka ndị a nchekwa ga-ewetakwa ọkwa ofu ndị uwe ojii na ibe ha nwa. Ee, ka a họrọ ndị ọrụ ọzọ tinyela na ọ dị ka nchekwa si dị ugbu a, na ha ka chọrọ ndị mmadụ. Mana ọzọ dịka ibe ya bụ na ụfọdụ n'ime ha anaghị esicha n'ala ebe ha si, ụfọdụ ga-abụ atụ esi na ugwu tụbata ha. Maọbụ esi na mba ọzọ ọzọ tụbata ha. Ọkwa. Ee, ha anaghị aghọtasị ala. N'enu ntị, nwanne m, dịka m na-agwa gị na ha na-eri mperi site n'ịrapụ ndị asị ha chekwaba, na-emegidezi ha emegide ọtụtụ ụzọ dị iche iche, nke anyị nwe ka ebe agbagogo akwụkwọ dị iche iche megide otu ha si emegide ndị mmadụ. Na ịbịa kịta, ndị obodo dị iche iche nwesị ọchịchị ha, ndị nchekwa dị iche iche nke a na-akpọ vigilante services. Ndị a bụ ndị mma ntọnanị obodo dị iche iche, malụ ogbe agụ na ọfịa dị iche iche dịga n'obodo. Ya bụ na Ndị a- ị na-akwado otu e hibere ndị na-eche ọfịa na obodo Enugu ugbu a? Ọ magburu onwe ya. Ọ magburu Ọ onwe ya ya. mere Maka ha ji asị na nke ha ịma nke ha na na-eme ihe nchekwa, ịma na ihe nchekwa na abụrụ ihe nchekwa a tọrọ atọ na-apụta n'ala Igbo. ihe nchekwa abụrụ ihe a ga-apụta Wee na ya ekwu ozi. Welie welie na-agụri egwu. Ọ bụrụ Ọ ihe bụrụkwana ama ihe eji egwuregwu. egwu egwu. Ọ bụrụ ihe ama Mba. egwuregwu. Mba. Mana otu a enwe nchekwa forest guard dịka ndị enwe n'Enugu, ọ dịrọ m ka ọ ndị uwe ojii bụ ndị forest guard, kama na ihe ndị uwe ojii Ha na ha na-alụkọ. na-eme, ọkwala ihe anyị nọ na ya ka nna ha gwa gị na ihe ndị uwe ojii na-eme bụ na ndị forest guard nwee ihe gbagwoju ha anya, dịka ihe ha chọọ ka ewelụ ihe a na-akpọ sophisticated ammunition wee nụọ Ngwa ọrụ. Ngwa ọrụ, ha enwee ike kpọtụrụ ndị uwe ojii. Mana ọ bụ maka ịga n'ime ogbe na ọfịa na agụ dị iche iche dị si na be anyị, ọ ndị forest guard bụ ihe maga anyị n'ime ebe ahụ. Nke a gosiri na ihe ọchị obodo Ebonyi na-ekwu bụ n'eziokwu, na ụzọ nke ha dị ka ọka mma nke ununwa na-atụ. Ọ ya ka o gosiziri. Forest guard, iji maatụ, abụrụ policing. Amarọ m ịghọta ihe m na-agwa gị. Ọ bụrụ e were ebe sọ ọfịa ka ha na-eche. Sọ ọfịa ka ha na-eche. Agwago m gị, ha nwee ikike ijide ndị ha fụ n'ime ọfịa. N'ime ọfịa, kpụlụ ha. Ha bụ na ha nenesizie fụ na ndị a na aka ha dị ọcha, ha rapụ ha. Ha na ndị polisi, ndị uwe ojii ara ayịrị aba n'ime ọfịa. Ọ dị mma. Ka anyị na nkọwa n'uche nke gị, kedu ihe ị ghọtara na atụmatụ nke onye isi obodo Ebonyi gbasara nchekwa, nke ọ sụ na ọ bụ nchekwa nke obodo ga-eji wee na-echekwa obodo nke ha dị iche iche? Kedu ihe dị iche na nke ununwa? Onye nọlụ onwe ya, ọ nọrọ n'okpuru ndị uwe ojii. Onwe ka isi nweta ọgbụgba ama na ihe a na-eme ebe dị otu a, mana ihe a na-eme ebe dị otu a, ị nwee ike jebe ozigbo ozigbo ịmara ihe ị ga-eme ime. Nwanne m, ka mmalụ ga-atụ ndị ọtụtụ n'ime anyị na-eme ngagharị n'ogbe, ị ga-abịa ebe enwe na enwe ihe ọghọm, ndị ori wakpo ndị mmadụ. Nwanne m, ị sị na ịkpọ ndị uwe ojii, ị ga-anọ ọtụtụ awa, ndị uwe ojii ama mbịa. Ọ mgbe ihe mechagolu gị, ndị mee gị ihe analụsi ebe ha kesasịa ihe ha zute, na-eme ihe, na-eli nri, na-egwuli egwu, ndị uwe ojii abịazịa. Ndị uwe ojii bịazịa, ha ike ha akpụkọba ndị nọ n'okirikiri ebe ahụ. Ịfụ na ha ka anyị wee nwee ike fụ na oge na-eme na-egbu oge n'ihe gbasara nchekwa, maka ihe dị n'obodo a bụ Naijiria kịta bụ ihe ga-abụ ọ bụrụ ndị na-asụ oyibo, need decisive measures. Ọ dị mma. Ịghọtago? So mgbe ọbụla enwe ihe ọgbụgba ama, ndị niile nọ na forest anyị ga-enwe ike move in, banye ebe ahụ, jee mee ihe ha kwesịrị ime. Oke ndị governors si anyị na-achọ ka ọ bụrụ ndị uwe ojii na na-emela anyị ihe nchekwa. Ndị uwe ojii one nwee ihe a na-akpọ ngalaba n'ime ọfịa dị iche iche, mana ndị forest guards a na ndị neighborhood watch na vigilante, ha nọsi, ha nwesi ogbe Ha nọ n'ime n'ime ọfịa dị ime iche obodo. iche. Ha nọsi n'ime ọfịa dị iche iche, mana ndị uwe ojii enwero ụlọ ma N'ime ebe a na-akpọ ọgba, ebe ha na-enwe ọgbakọ, ma office, ma anything a na-akpọ ya n'ime ogbe dị iche iche. Kezi ka ha ga-esi nwee ike na-abịa nso ndị ha kwesịrị iche? Amara m ịghọta ihe m na-agwa gị. Ọ dị mma. Ọ bụ Chukwudị Anachuna, ọ bụ nwa amadi a bụ onye ọkọ ugbo osikapa n'ụzọ pụrụ iche. Emechara ma jụọ ya ka ya na ndị na-eche efi ka ha si eme na nke ahụ, ee, ka aka na-enye ya nsogbu. Ọ bụkwa ya bụ onye isi ọha na eze ndị ntorobịa, ya bụ onye isi ndị ntorobịa na ọha na eze gboo na nke gara aga tupu. Onye ọzọ wee werere ọkwa. Ọ nakwa na-ekwuchite, na-ekwu ihe na-eme n'obodo, na-ekwuchitere m ndị mmadụ a na-emegbu emegbu na ihe dị iche iche. Mana anyị bịaghachite azụ, anyị na-ana okwu ma na-ajụ ya isi eme na osikapa nke ya ka o si akụ nke ya. Abụ Chiza na anyị na-abịa.